Yes o, afụgo m ndị na-aka ụka mana ihe ọjọọ juru ha isi. Yes, ihe ọjọọ agbasara ozugbo gbajebe ebe dibịa ozugbo ozugbo na-egwesighị time. Ejigo m anya m na ọ bụ na-asị ọ na-agwọ na-ekechikọ. Ọkwa ndị kpọrọ onwe ha Christian, ndị mma Chineke, ọ na-agwọgheri ọgwụ na-eje ige ka ya bụ ịfụzi onye na-agọ mmụọ bụ na ọha gbukarichara mmadụ na ọha mekarichara n'ihe ọjọọ. Asị ọ ndị ụka ha mekarichara n'ihe ọjọọ because ezigbote onye ọdịnala, onye omenala, ọ dị egbu mmadụ. Ọ na-agodo agwọ ọgwụ na ọgwụ o ji echekwara onwe, ọ dị egbu mmadụ. Mana ndị ụka, ndị akpọrọ onwe ha Kristian na-abụ ụka n'isi na-afụ Chukwu anya, deputy Jizọs, ọ ha gwọkarichara n'ọgwụ. Yes, ọmụnwa bụ Ndịdiamaka kwuru, ha gwọkarichara n'ọgwụ. Ọ wee were ụka kpuchikọọ, mana ihe ọ na-eme n'azụ ajọka. Onye si n'aja igbu mmadụ, ekworo, anya ukwu, iniri mmadụ enye ule, ụkwụ abashu, ihe ọjọọ dị iche iche ọ ha mekarichara na ya. Ịfụzi onye akpọrọ onye nwa mmiri, ọ bụrụ onye ọgwụ, ọ bụrụ onye si n'aja. Asị ndị a ka obi ha makarichara. Yes, unless na onye na-eme n'usoro ọjọọ ọrụkwa na-anaziri mmiri agbagbuo ya. Ọ bụrụkwara onye na-eme dibịa ya ahụ, na-eme omenala ha n'usoro ọjọọ, ọ backfire ya, ada ekwudi ekwu, o mee ya eje ana ma ndị okpugoro isi, ma ndị na-eto afọ, ma ndị na-anya osi na akwa n'ahụ ha, ndị mere n'usoro ọjọọ. So adị na-afụtazi ndị omenala si ndị ọjọọ, ndị na-egbu mmadụ. Omenala dịba gboo, ọ ga-adịrịkwa na-aga. Ịghọtago ka ọ dị?